ekpekụ amagba Igbo ndị njem ọnụ oge akara aka erugonu. Ọwụ mme a ka anyị na-eji anọkọ ịtụle asụsụ Igbo na omenala dị iche iche. Tata nwanne gị ezi oyi gị nwa afọ Igbo ji eme ọnụ Kizito Osimnobi Ibe na-anabata gị n'ihe omume omenala Igbo nke taa. Tata otu ihe anyị ga-eleba anya wụ ihe dịka ọ bụ nkọcha n'ebe ndị Igbo nọ, maọbụ mkparị, maọbụ asị nnụ na anyị amaghị nke anyị na-eme. A na-asị na onye Igbo a ga-asụ asụsụ ghara itinye oyibo, nke pụtara na a na-achịzi na anyị na-asụ Ngirigbo. Mana tata anyị ga-agwa gị ihe kpatara anyị nke ahụ ji eme, ma kọwakwa na onye ọbụla nwa afọ Igbo nwụju mmiri ara afọ chọrọ ịsụ asụsụ Igbo, chọrọ ikwu okwu n'Igbo, ọsọ gị nye ọgụ nkeji, ọsọ gị nye ọgụ awa, ọ ga-asụ ya bụ Igbo site n'isi ruo na njedebe na-etinye ha asụsụ oyibo. Ọhịa anyị ga-anọ n'ime taa kọwa ọkwa n'ihe omenala Igbo ụpụtara ịkọwa na Igbo anyị tozuru etozu na ihe ọbụla eji mmadụ eme. Ana m asị nnụ onye ọbụla kụrụ nwa nkịtị ya n'ahụ, debe buketenu nso n'oge akara aka erugo. Asị na agha akara aka adịrị n'nwa ngwụrụ. Dịka nnabatara nụ na omenala Igbo dịka anyị na-eji emegbu onwe ka anyị ga-esi mee ghara ime ihe eji mara ya bụ Igbo. Ọ bụkwa n'ihe omenala Igbo hibedere isi ụbụ ọjị. Ya bụ Igbo ndị ọma ndị na-ege ntị, anyị eme na ọjị na nzu. Anyị ga-ebido n'ụlọ na nzu, anyị ga-aka n'ozu ka anyị dị ọcha dịka Igbo. Anyị ga-aka n'ụlọ nzu. Ọwụ ya wụ Eke, Oye, Afọ, Nkwọ, Mba Ukwu ọfanọ, Mba Nta ọfanọ, ndị Ichie. Igbo ndị ọma, dịka anyị mechara omenala nzu, ka anyị biko nke ọnụ ọjị. Eji m ya ọbụ ọjị n'aka na-akpọku Chukwu Okike Abịama, Chukwu ke ndị Igbo. Chukwu anyị na-akpọku ya azakwana anyị, na-asị ya mgbe ya gbadata n'oge akara aka erielu. Ya bịa na m ọjị taa ya n'obu ka taa ya n'ibe. Eji m ọjị na-agọ n'isi ụmụ Igbo niile, onye nọ ebe ọ nọ, mba ọbụla nke onye ọbụla na-agba ka ọ dịla ya na mma. Ejikwa m ọjị na-agọ n'isi omenala Igbo ụwa anyị na-eme, na ọ ga na-agawanye n'iru, na onwe ihe ga-egbochi ya. Atụmatụ onye iro ọ tụrụ n'ime ya aga enwe isi. Ndị niile na-enye aka n'ụzọ ọbụla ụzọ iji hụ na omenala Igbo na-aga n'iru, ka Chukwu gozibe ha. Na-asị nke anyị ga-ekwu tata, olu anyị ga-adị ka ogene, olu anyị ga-adị ka mmanụ aṅụ, na onye nọ na ya ọ ga na-atọ ya ụtọ na ntị. Na-asị ka Chukwu Okike Abịama nke Abịa, nke Anambra, nke Ebonyi, nke Enugu, nke Imo, nke Aniọma, ka ha bịa tara ọjị ka anyị taa ya n'ibe, ka ọzọ na-arụ na mkpụrụ obi n'aha Chukwu Okike Abịama. Ise ewu dịka nke bụ ndị Ichie werele nke ya jebekwa, ọ gbazukwara agbazu. Ise ọwụ ọmụmụ ka anyị mụ. Asị na elu rie ala rie, mmanya agbaduro n'elu ya banyere onye nọ n'ala. Ala arị mma uru ndị nze. Biko na ya bụ ọjị ka na-ejigbo nka. Bụ ndị ọma, ekele m unu. Anyị emegwe omenala nzu na ọjị. Ekwuru m na mbụ na ihe anyị ga-atụle taa wụ gịnị bụ Ngirigbo. Gịnị kpatara eji ekwu na onye Igbo agaghị akwụ ọtọ kwuo okwu ihe dịka otu nkeji, otu awa, ghara itinye oyibo. Na mbụ ana m asị na ọ bụ asị na onye Igbo chọrọ ikwu okwu, nwa afọ Igbo nwụrụ mmiri ara afọ
chọrọ ịsụ asụsụ Igbo, ọ ga-asụ ya ghara itinye oyibo. Ọ bụghị na anyị na-eme ihe na asị na ọwụ na ya amaghị asụsụ anyị asụ. Anyị na-asụ Igbo asụzi ọfụma. Ọ ihe omenala Igbo na-achịkọwala anyị. Ọ bụrụ na ị bụ onye na-ege ntị na-eso anyị na ihe omenala Igbo, ị ga-ahụ na ihe anyị na-ekwu ebe a na asụsụ anyị na-asụ bụ Igbo, anyị adịghị etinye ihe oyibo. Mana ihe kpatara Igbo ọtụtụ mgbe ha na-ekwu okwu ha na-etinye oyibo wụ na Igbo zuru ka eme. Igbo bụ ndị nwere ọgụgụ isi, Igbo bụ ndị gụrụ akwụkwọ. Ọ bụ n'ala Igbo n'obodo anyị bụ Naịjirịa ka a sịrị na ọ bụ ọbụla ijere ehuhu onye Igbo ekwesịghị ibi ebe ahụ. Ọ bụ n'ala Naịjirịa ka a ga-asị na ebe ọbụla wụ ọfịa na onye Igbo ji ebe ahụ ọ rụọ ya ụlọ. Ebe ọbụla ọ bụ ịkpa onye Igbo ji ebe ahụ mmiri agbaba. Ka m jụzienụ ụmụnna ajụjụ. Ọ bụrụ na i jere n'obodo mmadụ gaa biri, ọ dịghị ka ị ga-asụ asụsụ obodo ahụ. Ọ wụ onye Igbo, naanị onye Igbo na Naịjirịa ga-eyi ofu onye Awụsa, yie efu onye Yoruba, shie ewedo onye Yoruba, shie tuwo onye Awụsa, ṅụọ mmanya ndị Awụsa, jee na Middle Belt ebe ndị Benue na Gboko na ndị TVB na-asụ asụsụ ha, na-eyi uwe ha, na-eme omenala ha. Ọ bụ onye Igbo ga-esi ebe nne na nna ya mụrụ ya, n'ezi amụrụ ya, na agbụrụ amụrụ ya, na mba amụrụ ya, hapụ ha jee biri na ebe onye ọzọ. Ọ dịghị ka onye ahụ jere ebe ahụ ọ na-asụ naanị Igbo, ọ ga na-agbanwe ụgwọ. Nke ọzọ yikwere ibi ya bụ na ndị Igbo nwere ngalọ. Ndị Igbo bụ ndị nwere amamihe. Ọ ihe kpatara na gị hụ onye Igbo ya na-asụ oyibo, ya etinye asụ Igbo, ya atụnye ekpele gị nwe oyibo iji kpakpa gị na adịkwa ka na-asụ asị na nwoke ma amekwa ebe o chi jee. Anyị awụhụ ndị mbụ na ọwụ Igbo ka anyị ga na-asụ, ọ bụrụ na anyị amahụ ka anyị si asụ. Legodiri omenala awa, legodiri nwa okorobịa awa na-eme omenala Igbo. Ọ dịghị ka agaghị m ụlọ akwụkwọ, adịghị ka agaghị m mahadum, adịghị ka emehụ m asambodo asụsụ oyibo na aga m asụgide eruo echi. Mana ka ewe iji gosi gị na anyị na-asụ ya bụ Igbo, sụọ ya, sụzie ya ọfụma, tụọ ilulu, tụọ okwu nne na ya, kpuo okwu akpaala okwu, sụọ abịchịdị ụwọ asụsụ Igbo. Mana mgbe ọbụla onye Igbo na-ekwu okwu na-etinye oyibo, ọ bụ ka ọ bụrụ onye ọbụla nọ nga ahụ, kachasị ebe anyị na-enweghị onye anyị nwere mgbagwa. Ịma ya sị na nwe mgbagwa, nwee lele anya nwere onye na-asụ Yoruba, nwe onye na-asụ Awụsa, nwe onye na-asụ TV. Onye Igbo na-ega ebe ahụ, ọ na-eme ka onye ọbụla ghara inwesị akpachapụrụ ya n'akụkụ. Ọ ihe kpatara Igbo na-ekwu okwu ọ na-etinye. Nke ọzọ wụ na Igbo na-eme ka ịgwa gị na obi ha dị sarasara, maka na onye na-eji asụsụ ya na-asụ nwere ike na-eji gị na-akọcha, na-eji gị na-eme ihe arụ dị iche iche, mana onye Igbo adịghị ekwu otu ọnụ. Biko mma aba n'ọdụ ahịa mbaghachite ọzọ, mma akọkwala gị. Anyị maara na anyị na-ekwu asụsụ Igbo na-akwụkwọ English, mana ama gwa gị ihe kpatara nke ahụ. Igbo njem ọnụ, ekene m unu. Onye chiri nke o chiri ya zere. Omenala Igbo bụ ihe omume eji akụzile ụmụ Igbo ndị bi na mba ofesi ka esi asụ ma na-ede asụsụ Igbo. Ebe a ga na-egosi ya bụ ihe omume bụ na YouTube channel Kizen Global Entertainment. Chọba ebe edere subscribe ibinye aka ka na-agbasa ya bụ ozi, ma ọ bụ kpọọ anyị na ekwentị na akara 832-896-3316. Unu ga na-ahụ aha ebe a ga na-egosi ihe omume na ekwentị na ihe onyonyo nke unu na-ekiri. Ọ bụ nwa afọ Igbo Izito Osinobi Igbo bụ onye nhazi ihe omume nke a. Ndị Igbo ndị na-ege ntị, anyị alaghachitego n'ọdụ ahịa. Ana m achọ ime ka nnụ mara, ọ bụrụ na o nwere ka i si eme, ka o nwere ihe ị na-azụ maọbụ nke ị na-arụ, ịchọ ka agbasala gị ya ozi,
na omenala Igbo. Ohere dịrịla gị ịkpọ anyị n'ekwentị n'akara 832-896-3316 ka ụwa niile, kachasị ụmụnne ndị eke nọ na mba ofesi, ka ụwa niile na-ahụ ihe ị na-eme. Kpọtụkwara nna gị. Chetakwa na ebe ị ga na-ekiri ihe omume omenala Igbo bụ na YouTube channel na Kizen Global Entertainment. Iji ebe ahụ ị ga-ahụ ebe dị subscribe, ibinye na anyị aka, dee share, like, kwa ya ka omenala Igbo na-agabanye n'iru. Chetakwanụ na anyị na-ajụ ajụjụ na ihe omenala Igbo ọbụla nke anyị na-eme. Ajụjụ anyị nke taa bụ: kedu ihe dị iche na mba na agbụrụ? Kedu ihe dị iche na mba na agbụrụ? Ọ bụrụ na ị nwere ọsịsa, kpọọ anyị n'ekwentị n'akara 832-896-3316. Ndị Igbo, chetara na ha na-atụle taa wụ gịnị kpatara onye Igbo a ga-ekwu okwu ghara itinye oyibo. Dịka m kwuru na mbụ, ọ bụla njọ. Ndị Igbo bụ ndị amamihe, ndị Igbo bụ ndị ejere akwụkwọ, ndị Igbo bụ ndị nwere ngala. Onye Igbo chọrọ ikwu okwu, ọ na-achọ ime ka ọha na eze mata na ya na-ekwu okwu, na-achọkwa ịkọwakpala nnụ na o nwere ka nwoke si wee biri. Onye Igbo nụrụ ebe onye na-abụghị onye Igbo nụ. Ọ bụ ihe dị iche na onye Igbo na ndị mba ọzọ. Onye Igbo adịghị eme ihe nzuzo. Ndị mba ọzọ nwere ike na-eji asụsụ ha na-asụ, na-akọtọ gị, na-ekwu okwu ọjọọ ebe ị nọ. Mana onye Igbo kwubu okwu ebe onye na-abụghị onye Igbo nọ, ọ ga-etinye ya oyibo ka onye a na-adịghị anụ asụsụ Igbo nke ọma na-aghọta ihe a na-ekwu. Anyị maara na o mere ihe ndị Igbo na-emekwa na ụfọdụ mgbe anyị na-akpọ ihe dị ka ite pot. Ahụhụ na ọ bụ ihe ọjọọ. Ọ bụ ka ndị nna anyị ochie ahụ ọkụ ijikwa gị chukwe gị onye nwe ya si obodo oyibo lọta, ma ọ bụ ji ụzọ ije, ma ọ wa zụọ nwata n'akwụkwọ, ọ lọta kọbala nne ya chi ya na ite, ihe na-akpọkwa ya wụ pot. Mama ya a ga-enwe ike, ma papa ya ga-enwe ike shi oke na nke bụ ite, nke wụ pot. Abịaza kpọzie na nwa ya si na ihe nke wụ ite pot. So biko, Igbo na-asụ asụsụ Igbo na-etinye ha oyibo. Anyị adịghị eme ya na ọwụ na anyị amaghị Igbo asụ. Anyị na-eme ya igosi na anyị nwere ngala. Anyị na-eme ya igosi na anyị gara akwụkwọ. Anyị na-eme igosi na anyị ma ihe. Anyị na-emepe ya na-egosi na anyị ndị ekpe oke n'etiti ndị na-abụghị ndị Igbo. Ọwụ iji mee ka ndị na-abụghị ndị Igbo ha nọ n'etiti anyị, ka ha ghọta ihe anyị na-ekwu, na-emekwanụ ha ka ha mata, ka obi ha ghara ịla mba si na ndị na-akọ akụkọ ọjọọ gbasara ha. Ọ bụ ihe ndị Igbo ji ọbụla kwubu okwu, eleghị anya ụfọdụ mgbe o tinyetụ ya nwa oyibo. Ọ dụkọtasị gị nnụ, mana ihe mere na na because of this, ọnụkọtasịkwanụ gị na let me tell you na ihe m ji atọkwanụ na okwu kewo na ọ bụghị na ọ chọghị ịsụ ya bụ Igbo sụọ ya ka sụruo ya n'isi, mana ọ bụ ijibekwa gị na ịbịakwa ya na ka oyibo na onye Igbo nọ na ya, ịbịakwa ya na ka Igbo na onye Igbo nọ na ya, ịbịakwa ya na Awụsa, bịa na Yoruba, bịa na TV na onye Igbo na ya. O meghị ebe ị kpụrụ onye Igbo ụkwụ ala ya ala. Ọ bụ ihe mere na Igbo na-eji asụ asụsụ ụfọdụ mgbe ha etinye ya oyibo. Echefukwere na ndị Igbo bụ ndị na-azụ ahịa n'obodo niile n'ụwa niile. Ebe na-enweghị onye Igbo, ebe ha ekwesịghị obibi. Onye Igbo agajenụ n'obodo Italy ji ebiri ghara eso n'Italo ma ya were otu na-eshakpụ ya n'Italy. Onye Igbo agajenụ n'obodo French ma ọ France ji ebiri ghara na-eso na French. Ọ ya bịala chịkọta ma French ma Italo ma Spanish ma Germany ma ihe niile, itinyekwa asụsụ Igbo ka tinyekwa nke oyibo iji gosi gị na ọ na-ebi. Ọ nwere ndị na-adịghị eje obodo oyibo, mana onye Igbo isi ya na-adị eje ọ ga-eje ya eje ebe a sị na Igbo wee jepụta ala biri ebe a jere ahịa, ebe anyị ebiri anyị akọba. Onye na-enweghị ka ọ ga-eme Igbo jee nga ahụ Igbo agwa gị ka a na-eme nke na-adịghị eme m, onye Igbo ga-eme ya. Ọ bụrụ na ọ bụ oyibo ka a ga-eji eme, onye Igbo ga-emere gị ya ga ọfụma ọfụma. Ọ ihe kpatara anyị Igbo nọkọtakwanụ ha etinye ego oyibo. Ọha na eze, ana m ekele ụnụ na-asị na ama m na ewetala ihe kpatara anyị Igbo na-eji etinye English ma ha asụsụ n'ụbọchị tata. Igbo, ihe omume omenala Igbo nke eji akụzi asụsụ Igbo na omenala Igbo na-egosikwa ihe mmemme dị iche iche na Houston na mba ofesi. Ebe ị ga na-ekiri ya bụ ihe omume bụ na YouTube channel
na Kizen Global Entertainment. Ndị Igbo, nnọ mana asị na agbakọ nye ọnwa mmanụ oti ofufe. Ọ bụrụ na o nwere ihe ị chọrọ ka a na-egosi ma ọ bụ ka a na-ekwu na ihe omume omenala Igbo, biko kpụrụ anyị n'ekwentị na akara 832-896-3316. Nnọmanụ Igbo dị ofu obi eme ihe. Nnọmanụ asị na anyụka mmamịrị ọnụ oti ofufu. Ọ bụrụ na o nwere ihe ị chọrọ ka a na-egosi maọbụ ka a na-ekwu na ihe omume omenala Igbo, biko egbula oge ịkpọ anyị n'ekwentị n'akara 832-896-3316. Nnọmanụ Igbo ji ofu obi eme ihe. Ọ bụ nwa afọ Igbo Kizito Osimnobi Ibe bụ onye nhazi ihe omume a. Igbo ndị ọma gere m ntị, anyị abịago na njedebe na ihe omume omenala nke taa. Ana m ekele gị onye nwere ohere gee ntị na ihe gbatara Igbo kwuba okwu. Ụfọdụ oge ha etinye asụsụ Igbo, tinye asụsụ oyibo. Dịka anyị kọwara, ọ bụghị na anyị adịghị asụ Igbo anyị na-asụ asụsụ anyị. Anyị nwere mmasị ebe asụsụ anyị nọ. Anyị nwere ịhụnanya. Asụsụ anyị na-atọ anyị ụtọ nke ọma. Igbo wu obodo eji eme ọnụ. Asụsụ Igbo wu obodo eji eme ọnụ. Asụsụ Igbo gazuru ebe niile. Ọ bụrụ naanị Igbo bụ ihe nọ n'akwụkwọ nsọ. Mana dịka anyị kọwaa ya taa, onye na-emekwe ọ baala na ihe nkọrị ba na ihe nkọcha. Ịnọ n'ebe ndị Igbo gbakọrọ na-ekwu okwu. Ị chọrọ isi Igbo, ịsụkwa ya bụ Igbo. Ị chọkwa n'isi oyibo, sụbakwa n'oyibo. Mana ịdị agbakọ ya ụgbọ dịka simenti na kọnkịrị, ọ na-ada anyị aja na ntị, ọ na-atọchakwa n'ụtọ. Ọ ihe mgbara mba ọzọ na-eji asị na anyị adịghị asụ Igbo nara etinye oyibo. Mana ama m na mena ya emehụ n'izu omee n'ọnwa, ya emehụ n'ọnwa omee n'afọ. Achị na ọgụ afọ gbuo nkwụ, nnụ afọ ga-atụtụkwu ya. Igbo bụ Igbo, cheta na ihe ọma mee n'onye enyere gị obi ọjọọ. Ihe ọjọọ mekwena nwanne gị enyere gị obi aṅụrị. Tutu ruo mgbe ọzọ mana nọ ga-anọrị. Ọ bụ Maazị Kizito Osimnobi Ibe na senu ka emesịa.